Bụ Eke, Orie, Afọ, Nkwọ? Eke wụ diọkpara ụbọchị, nnukwu ụbọchị Chukwu Okike Abịama nkere ụdị oye mmiri ndị amụma. Onye ọbụla a mụrụ oye bụ onye amụma, depending time eji mụọ. O nwere ndị onye ndị a mụrụ n'ụtụtụ oye, from 2 to 3, amụma ha na-eghe eghe, mana ndị a mụrụ na mgbede, amụma, maka na ọ bụ agwụ afọ, ọ na-akọ ọtụ akọ ọtụ. Abịa na bọsị afọ, afọ nnukwu nwaanyị, nnukwu aja anyị, ụtụtụ nwaanyị, nwaanyị na-eme ihe nwaanyị sị ka mmiri eme eme imejọ ana, o nwere ike sị na nne ya ga-epu na ana ka ọ ya epu. Abịa bọsị nkwọ, nkwọ bụ ọdụdụ nwa, onye nwa na-eke oke unu mekọrịcha niile ya eme, onye nwa ga-eburu ngọzi gị jee bujere aka Chukwu. Onye nwa na-eke ngọzi ụbọchị enwe ụbọchị nke gafee, ichekwa ụbọchị nkwọ ọzọ. Ọ ya bụ nkwọ. Otu a ka ọ dị na anyị na-anọ dị n'ụbọchị. Orie kwanụ? Ọ ya ka ọgwụ m oyi na ebu ụzọ kọwa oyi. Okay. Ahịa na-anọ, ụbọchị na-anọ. Ọ ya ka ọ ya.